ụmụ Igbo ya mara unu mma, asị m unu mebe n'ọdịnala amaka. Mebe ọdịnala amaka, ka anyị mebe ọdịnala dị mma. Ọdịnala bụ ụzọ ndụ, ụzọ eziokwu. Ana m agwa gị ihe ọha, imebe ọdịnala ọ dịrị gị mma. Mebe ọdịnala, hapụ okwu na ụka ọha. Ụka bụsị asị, ha emebiga ala. Ụka butere iro, mmegide na nkewa, ihe ọjọọ ndị a niile ụka butere ya. Ka m gwa gị ọha, mebe ọdịnala ka ọ dịrị gị mma. Ụmụ Igbo gọba mmụọ, hapụ okwu n'ụka ọha. Eziokwu ka m na-ekwu ọha. Isi na-aghachi kwụọ isi gị n'ala. Eziokwu ka m na-ekwu. Chọọchị bụ aghụghọ, chọọchị bụ asị. Ọdịnala dị na gboo, ọ bụ nke anyị. Ọdịnala bụ nke anyị. Ọdịnala bụ ike ndị Igbo ọha. Eziokwu ka m na-ekwu ọha. Ya mara unu mma. Egwu amasị gị, ị gaa na ọdịyo maka ije gee ya. Ya mara unu mma. Mara na egwu a bụ maka ndị ọdịnala. Ebe onye bi ka ọ na-awachi. Ọdịnala a m na-eme ka m na-awachi. Ya mere ị bụrụ onye ụka, egwu abụrụ egwu gị. Mụnwa bụ mmadụ fụtara na chọọchị bụ aghụghọ. Mara na ụka bụ asị. Ụka bụ asị. Ihe ha kwuru bụ asị. Ọdịnala bụ ike, ya bụ ike ndị Igbo. Onye ọbụla bụ onye Igbo na-eme Igbo na-amaghị agọ mmụọ, ihe kọrọ ya. Mụta ịgọba mmụọ, mebe ọdịnala ọ dịrị gị mma. O wee duba m na nkụzi a m chọrọ ịkụzi taa. Ihe ị ga-eme ka ị wee chekwaa onwe gị n'oge dị ugbu a. Chekwaa onwe gị n'aka ndị akpa, ndị na-ama aka akpa. Chekwaa onwe gị na ndị natara onyinye amara ime nshi na aja na be nna gị. Gị bụ onye na-akwado. Ịma na ndị Igbo anyị bụ ndị ọmụtara gbachụọ. Anyị amụtago ya bụ egwu. Anyị agbachụgo egwu ahụ. Egwu anyị mụtara bụ egwu ndị ọcha kụziri anyị. Anyị kazi ha agba. Ndị ọcha kụziri anyị ime Krismas. Ndị ọcha na-adị emezi Krismas ụta isi eme ya. Oge Krismas ihe niile na-etinye ego n'ala Igbo. Ihe ọbụla na-etinye ego n'ala Igbo. Ma transportation o, ma ife a na-eri o, iji keke ga ebe dị ona ma banye moto. Ha niile ebu ego maka gị na a na-eme Krismas. Krismas a ka mmadụ ji egbu nwanne ya. Mmadụ egbuo mmadụ ibe, mmadụ eri ego mmadụ ibe, egbuo ya n'elu ego ya. Ọtụtụ mpụ na aghọ dị iche iche ihe ọ na-ewetara anyị. Maka gịnị? Anyị bụ ndị mụtara egwu wee gbachụọ. Ndị ọcha butere anyị ya bụ fa were flawa fe wegara mmadụ, were kaadị wega. Anyị nwa dị emezi ya. Oge ahụ ga-eji egosi ịfụnanya dịka ndị ọcha butere uru. Mana ndị be anyị mụtaziri gbachụọ, jizie oge a na-eme mpụ na aghọ dị iche iche. O wee duba ndị mmadụ n'ime ihe ọjọọ. Ụfọdụ na-ama aka akpa. Ụfọdụ ndị nọ n'ụlọ chebiri ndị ga-anata ihe ha ga-eme ha. Ụfọdụ bụ ndị ga-eji oge ajije mepee ụlọ ha rụrụ arụ. Ịrụsịa ya nakwutewe onye ahụ nọ na vileji na-eche gị ife ọjọọ ọ ga-eme gị. Ọ bụrụkwa na ndị vileji na-eme ife ọjọọ, kama na o nwere ndị natara onyinye amara ime ife ọjọọ. Fanụkwa na township na-eme ya. Onye ọbụla ọ dị n'ime, ọ dị ya n'ime. Na township na vileji ị ga na-eme ya, kama na ife onye ọbụla ji ekwuzi vileji maka na nwanna dị na-egbu nwanna dị ibe ya. Ọ ya mere ọ dị ka a na-akpọwa vileji maka ama na ndị nọ n'obodo na-eme mchi. Ndị nọ township na-emekwa ofu ihe dị na vileji dị na township o. Kama na nke a bụ nke ruru gị ụlọ. Ọnya ka eji asị onye ọbụla gụba mmụọ. Kwado onwe gị ka ị hapụ ime aka gị dị ọcha. Enweghị ihe ọjọọ ị na-eme mmadụ, ị na-ejere onwe gị ụka. Nwa ofeke na-anwụ kaikai na vileji, ewere nwa nshi wee megbuo gị. Ọ bụrụ mgbe ị na-ekwenye na mmụọ na-anaghị adị ire, mmụọ na-adịrị ire, mmụọ na-enweghị ike dị n'ime ya. Akụkọ akọrọ akọ iji ya wee na-eyiwe, ji ya wee mere nchekwa nyere onwe gị. Ọ na-ebute unu a na-agharịpụ. Chọta ike nke mgbe ochie bụ ike dịwara na gboo. Ike ahụ dị n'aja ana, dịrị n'ikuku, dịrị na mmiri. Chọta ike a, were ya gbaa onwe gị ogige ndụ ka ị nwee nchekwaba zuru oke. Ọnwụ uwe oke onye ọbụla ga-achịta. Mmadụ agaghị achị ego oke ọnwụ ma ọ bụ na chi ga-akwadoghị ya. O ji dị mma mmadụ ịgbaba na mmụọ. Ike mgbe ochie ka nsị unu chọta. Ịchọta ya, inwe ndụ, nwebiga ya oke n'oruo ụwa mgbe gị na chi gị ji kpee. Ihe ọbụla bụ oke nketa ga-eru oge aka. Ọ bụrụ gị na mmadụ ịdịra aga ya. Ya ka anyị ji wee na-akụzi nkụzi ọdịnala na mmadụ ịghọta ike onwe ya, ka ị nwee ike ịnọ n'ụwa nka ka
ka ụwa wee tọọ gị ụtọ. Ịkpatara akụ na ụba mana ọya tụrụ gị, ịkpatawo naira etinye n'ọya. Ọya abụrụ ọnatara na chi n'ọya mmadụ ibe gị tinyere gị n'ime n'ihi na ịghọta ike nke onwe gị. Nke na-ewute m bụ na onye ahụ gị na ya na-abụkwere n'otu okwukwe ụka ọ gbaa gị nshi, gị na ya baa mba, o mee gị ihe, ọ pụta n'ọnụ ya ọka njọ. Ọ dịrọkwa mma mmadụ ije na be dibịa, ọ dịrọkwa mma, mana o je karịrị. Ọ bụ na ọ dị eje nke ala Igbo, o jee nke Idiabode n'obodo dị iche iche, o jee nke ha, mana ọ ga-eje nke ala Igbo ka hapụ esi na enwe ebe afọrọ ya. Ọ pụta o mee gị ihe. Kedu ihe mere na Baịbụl o ji n'aka ji arụrụ ya ọrụ ọma karịa gị nwa? Ọ maka na ọ ma ajụ ya, ọ ma ihe a na-ewepụ n'isi azụ rie ya. Ọ pụta ọsị gị na ya na-eri azụ ahụ taa. Onye akaghị ekpe ekpere, onye akaghị eme fasting, onye akaghị eme ọgụ, onye akaghị ebi ezi ndụ, mana ọ na-aga n'iru. Ọ ma ajụ ya. Ọ pụtazie o were akwụkwọ a mee gị nyonyo n'ihu, ọ dịka gị na ya na-abụ so. Gị na ihe soro maka ụkwụ ya tụchara ogologo ebe ọ na-aga aka nkụ. O nwere ike ite awele ọ dọsara ebe dị iche iche ka nkụ, enweenu nke ị debere. Ị ka na-ene anya n'obe, ilekwasịrị anya na mkpụrụ anya gị n'obe, lekwasị anya gị n'elu, na-akpọ mmụọ na-adịrị ire. Si unu chọta ike mgbe ochie, ike dị n'aja ana, ike dị n'ikuku, ike dị na mmiri, ike dị n'anyanwụ. O ike a kwuwere mụ na gị na-abụ n'ụwa. Chọta ike dị ebe a ka a nyere gị aka, ka ị nwee ike mbọ gị hapụ ịdị na-ana gị n'iyi. Oge dị ka ugbu a, mmadụ ga-atacha afụfụ. Ofu onye nọrọ onwe ya na-enweghị ihe ọ na-eme kamgbe Jenụwarị ruo na Disemba, ọma ga aka akpa mara gị ego iji azụ ahịa, ma ga aka akpa mara gị ego iji egoro nne gị na ezinụlọ gị ga-eri. Ọ wụrụ mmadụ akwadoghị onwe ya. Anya adị afụ ntị, ụmụnne m, anya adị afụ ntị. Kwado onwe gị ọfụma, gọbara mmụọ gị, gị na mmụọ gị dịrị n'udo, ka ọ ga-abịa ịkpọ ha fọ nchekwụba fa ebe echekwuba gị. Ọ bụrụ onye gị na ya na-abụ na-adịghị na mma, emechi na-abịa ya ka o chekwa gị. Gị na mmụọ gị dịrị na mma, gị na mmụọ dịrị n'udo. Kaba arụ na-agọ mmụọ, wepụwara mmụọ aja na be nna gị ọjị, wepụwara mmụọ aja na be nne gị ọjị. Mmadụ niile agaghị abụcha dibịa, mana ị ga-abụ dibịa nke aka gị, maka na ụwa anyị nọ n'ime ya bụ ụwa ndụ ọjọọ, ụwa ọjọọ na ndụ alịlị. Ihe ọjọọ juru n'ime ya. Ka obi gị dị abụrụ ka obi onye ọzọ dị. O nwere ndị na-anaghị eme isi ma ha ji obi eme isi. Kwado onwe gị ọfụma dịka onye na-agọ mmụọ, ma gị kwụwa aka gị ọtọ. Ekpere ka ekpere wee ekpere eji ọfọ na ogwu ekpe, ya bụ ike ekpere. Okike na-anata ekpere onye obi ya dị ọcha, ọ bụghị onye obi ya machiri amachi na-eji oji dịka unyi. Onye chọrọ ka ọ bụrụ ya sọ nsọ ya ga-aga, onye ga ọgbatuo ya sọ ya ga-abụ eze, ya bụ onye ga-akwụ ọtọ. Ihe ndị a ụmụ ekpere dị ụtọ adị aga aga. Ndị ụka na-akụzi ezi omume, anyị ọbụ ndị na-agọ mmụọ na-akụzikwa ezi omume. Anyị ma na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọrọ. Anyị ma na enwe ebe ọkụ na-agba mmadụ, na ọkụ a ga-agba gị n'ụwa na enwụọ na ị ga-abịa ọzọ. Ebe tawa afụfọ njọ gị, njọ i metere, nke otu ọbụla isi mete, ị ga-akwụ ụgwọ ya. Ya mere gị bụ onye na-anụ olu m, ị chọrọ ichekwa onwe gị n'oge dị oke oge a, pụọ n'aka ndị oshi, ndị omenshi na ndị omeaja. Ha buru ibu ndị na-emegide mmadụ ibe ha, ndị nke bụkwanụ na ihe ha na-arụ owo izu ego mmadụ ibe ha. Ha dị na ụmụ okorobịa, ha dị na ụmụ agbọghọbịa, ha dị na ndị nne, ha dị na ndị nna, ha dịkwa mana ụmụazị. Gị na ha nọrọ gị iche na anọ nwata ma na ọmụgo ya kụzigoro ịma aka akpa, ọ maghara ego dị gị n'akpa, mee gị gaa achọpụta, mee gị ụra tụrụ, ị na-arahụ ụra, o zuru ihe ọ chọrọ izuru n'ime akpa gị. Ọ chịbara gị ahụ, o were gị ego n'akpa gị, gaghị ama. Ha na-alaiki ị na ebe kraụd nọ, fa ezuru ihe n'ime akpa gị. Chekwa onwe gị n'oge dị ka ugbu a, ma dịrị gawakwa n'iru. Ụmụ ndị na-ezu na sizin, otu a sizin nọ ka ha wepụtachi ya ihe ha ji ezu oshi, pụta na-ezu oshi. Chekwa onwe gị, gị onye na-agọ mmụọ. Ife ike adịghị eme n'iru odogwu. Gị bụ onye a na-agọ mmụọ bụ ọkara mmadụ ọkara mmụọ, o ruo na ihe ị ga-eme. Iwu abụrụ na ị ga-ejebe dibịa chi ya bụtara gị ya bụ ọgwụ, gị tinye n'akpa, ji aka gị gwọọ ya bụ ọgwụ, bụ ihe nna akụzi taa. Kedu ife ị ga-eme? Jee weta ofu mkpụrụ ose ọjị, gwa ose ọjị okwu, gwa ose ọjị okwu ọnụ ihe, gwa ya okwu. Weta ofu mkpụrụ ego ayara. Ego ayara na-ekwu okwu ya bụ nke na-atụpụ ha atụpụ, ọ bụghị ego ayara atụpụrụ atụpụ. Ego ayara ahụ dị nnọọ ka chichike ya na-atụpụ atụpụ. Igwere ego ayara jide n'aka ekpe gị, were ose ọjị jide n'aka nne gị, ikwuo okwu. Kedu ife ị ga-ekwu? Ọ bụrụ na ị chọọ ka ndị ochi ma gị aka akpa, ma ị ma na iwe onye na-ebu foonu ebu akpa, foonu ahụ iji ya eme transfa na akpa gị, ọkwa ịma ezuru ya, ezugo ihe niile ị nwere. Ego dịkwa n'ime akpa gị, ezuru ya na ọ ga-ewute gị. $1 bụ ego. Ị chọọ ka ụmụ ihe ndị ahụ mee, maka na ị na-eje na-apụ apụ. Okwu abụrụ maka onye na-anọ n'ime ụlọ na-enwe ebe ọ na-eje. Ime a na-enwe ebe ị na-eje, ji nke a chekwa onwe gị dịka onye na-agọ mmụọ. Ọtụmọkpọ 7, ọtụmọkpọ ndị nsọ, jide ya, were ose ọjị agwa ya okwu na ọ dị eji iji ifere.
eje anaghị bụra gị isi ije na ịchọrọ ka ife ụmụ ụkali ahụ ndị Amaka akpa ha fụ gị ha wepụ anya fụ afụtana dị gị afụtana ihe ndị ahụ na ịchọ ịfụ ya anya dị afụ ntị anya gị afụ na ife ọjọọ iji ose ọjọọ wee na-ekwu ya bụ okwu ikwusie ya were ego ayara wee kpọkwuo ezumezu mmụọ ndị nọ na mmiri ego ayara bụ na mmiri ka ọ dị n'elu ala na mmiri bụ ndụ nwoke bụ ndụ nwaanyị nwoke na nwaanyị mmiri na-anọ n'ahụ nwoke ma nwaanyị mmiri kọrọ n'ahụ ọnwụọla mmiri wụkwanụ ndụ na mụ na gị dị ọcha taa mmiri anyị ji saa ahụ ihe ọ bụla ị dị asa ahụ otu ọ bụla isi gba pefum ị ga-eshi isi ofu ụbọchị akwa anyị dị ọcha mmiri anyị na-aṅụ mmiri akpịrị akpọ anyị nkụ mmiri ma ọ bụrụ na ị na-agụnarị mmiri na ịbụ onye ụka enwe ndị bụ na ọ bụla ha ṅụọ mmiri 2-3 hours isi ọwụwa ahụ ha n'idi mmiri ka ịfụ na mmiri bara uru na ndụ mmadụ ya bụ were ya bụ ego ayọrọ jide n'aka iji ya gbara isi gị n'aka nwoke nwaanyị ọbụla gwọrọ ọgwụ na ya ga na-ezu oshi ọ gaghị afụta gị iweta nke a ime gịnị inyebata ya n'isi gị were nke a inyebata ya n'isi gị i werezie ose ọjọọ tinye n'ime ego ayọrọ ahụ mee ya baa n'ime ọnụ ego ayọrọ ahụ ọfụma mee ka ọ baa n'ime fakpuo ya n'ime ebe ahụ ị nwere ike iwere ya tinye n'ime hanki gị machie ya tụgbunye ya n'ime akpa gị ị na-apụ ha na jee weta ya tinye n'ime akpa ahụ ikere na hanki ọ bụrụ hanki white eji na hanki nwere kọlọ were hanki white ma akwa white pieces akwa white machie ya tinye n'ime akpa gị ị na-apụ ha na koria ịwụrụ nwaanyị koria ị bụrụ nwoke tinye na pọket gị jebe ebe ị na-eje ya ọ bụrụ itinye na nke ebe a itinye na nke ebe a gaba ebe ị na-aga ịgarachi lọta n'anya dị afụ ntị ya bụ ihe nsị ka m kụziere unu tata ka o wee dịrị unu mma ọ bụrụ na ihe ị chọrọ iji ebe na ịchọọ ka nwoke ma ọ bụ nwaanyị mee gị nshi onwe ndị ha maa gị obi ọ nshi ka ha mere gị ịzọ azọ nshi gwa ya okwu dịka ihe ị chọrọ na ya tinye ya na akpa gị gawa ebe ọbụla ị na-aga mmadụ agaghị ekwe gị na-ekwe gị aka kwenye gị ofu ihe ị na-ama mmadụ agaghị amakụ gị obi ewo nwa m ịbatala ọmaka oge obi onye gị ofu ọrịa ụfọdụ obi ebido kwuchiwe gị ụdịrị ya ahụ adịrọ onye chi na-eche onwe ya n'agbanyeghị na chi anyị kere anya ya apụta n'ụwa ọ bụrụ chi wetara gị akwa iyi ọ bụrụ chi nyere gị ude ị na-ete ọ mmadụ rụrụ ude ahụ akwa ahụ ị na-eyi iji ekpuchi ọtọ gị mmadụ rụrụ ya ụgbọala ahụ ma ọ bụ ụgbọelu ahụ ị na-anya iji eme ka ije gara gị ọsọsọ ọ mmadụ rụrụ ya ka ị hapụ iburu ụwa n'isi buru chukwu n'isi si ihe niile has to be natural mana ị na-aṅụ mmiri ị na-eshi nri iweta nri shie ya eshie rie ọ na-aga natural gbara n'ọnụ na amụrụ gị natural gbara ọ na-eri na nri na-aṅụsọ mmiri obere oge nwụrụ o nwere ihe mmadụ ga-etinye na ndụ ya ji nyere onwe ya aka ji nke a nyere onwe gị aka iji na-ejesi na ọ dị gịnị nwa sụọ oyibo nna amaghị ahịa na-eto onwe gị anya na mmụọ dịka ị na-eleta onwe gị anya na mmadụ na-azụ akwa mara mma ị ga-eyi na-eyi akwa galara ọnụ na-agba ụgbọala dị oke ọnụ biri n'ụlọ mara mma maa tais na ụlọ pentie ya tinye fan gote ezigbote foonu na-ejide anyị rụzie n'ime ihe mma eji nyere onwe gị aka sị na ihe niile kwesịrị ịdị nechọra kedu ife mee na ịdị agba ọtọ na-akpagharị n'iro ị na-eyikwa akwa na-aga isi na ife niile kwesịrị ịdị nechọra gbara ọtọ na onweghị onye ga-eti gị ihe ma ị gbara ọtọ otu a ka ịdị wee mụọ gị o wee bụrụ ya na nke tata ụmụnne m nkụzi mmasị gị biere m akara mmasị bụ like shịarịa ndị ọzọ ọ bụrụ na ị sọskraịbụ na chanel a biko nye abụ ifeọma ị ga-emenwuru m sọskraịbụ na chanel a o nwere ihe gbagojuru gị anya ị chọrọ ịjụ m gbasara nkụzi niile m na-akụzi ịbata na WhatsApp nọmba m bụ 07067582843 ịbata na WhatsApp edere na m ife odide ihe ahụ unu na-abịa unu dee hi how far achọghị m ụdịrị ihe ahụ mmadụ hụ na ife ọ chọrọ unu emerie ya ahụ onye abụ na mmadụ na-abụ na-aga nkwekọrịta gawa n'iru ọ bụrụ ịbịa m sị gị na m achọ ka ide ife odide ma ọ kpọọ m na ekwentị ịbịa na-akpọ m o ruo echi sị na m na-ewe iwe ọkụ mee ka m chọrọ mee ife m chọrọ ka m nye gị ihe ị chọrọ otu a ka ọ dị ya mara unu mma voice ka ị ga-ezi zitere m ozi ọ bụrụ na izitere m ozi ọ nọ 24 hours na m ego ma ana m enweghị ohere izitekwa ozi ahụ ọzọ ya gosiri na ọ dị gị mkpa onye agụụ na-agụ bụ onye na-eje n'ebe ekwu nne dị ọ bụrụ ichebe ụbọchị m na-ebịa na ọmbịa cheti ya bịa gewezie ya ọ ụbọchị ohere dịrị m nke ya mana ọ bụrụ na irepetie dị meseji ya risend ya ọ ga-eme ma fụ m ihe ọsọ ọ bụrụ ọsọ gị na-ezitere m ozi ndị na-ezitere m ozi buru ibu ọ bụrụ ọsọ nsọ gị ya mara unu mma ife ọma ma ere unu a sị m na chi okike ga-enye unu nchekwaba mmụọ na-echekwa mmadụ ga-echekwa unu ndị ga-esi obodo ha dị iche iche wee bata na be nna ha
iji wee mee mmemme. A sị m na ụzọ ga-erubere unu isi dịka unu na-egbu mmadụ, nwe onye ga-egbu unu. Ya mara unu mma. Ise.